Anyị Igbo Igbo ndị ọma na-ege m ntị ya ekene m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile ma n'ụbọchị tata n'ụbọchị eke ọkụ n'ala Igbo ma bụrụkwa ụbọchị anyị ga-enye Chukwu okike abịa ma ekene n'ife ifeọma ha na-emela anyị na ndụ ka ha si wee mee anyị adịkwa ndụ n'ụbọchị taa. Ọ nnukwute ihe ịtụnanya ka ọ nnukwute ihe otito anyị na-asị na ya abịakwara n'ụbọchị taata ka anyị gbasa ozi ọma gbasara omenala be anyị na ọdịnala be anyị na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, maka na ndị be anyị amarọzi ebe ha ga-esi eso, amarọzi ife ha ga-eme eme. Mana mụnwa bụ Okechukwu bụ na-agbafasị ya na onye sị na ya mara onye ya ga-esi eso ebe ya ga-esi wee mara ife a ga-eme ka ndị Igbo dị mma, mana onye ahụ so na ndị bandit na-edistọp ala Igbo. Maka na mụnwa bụ Okechukwu ugwu dịka ụbọchị asị bụrụ ụbọchị eke ọkụ, abụ m onye amaji ụmụakachi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo. Anyị na-ekwu okwe ka ọ dịkwa m ọzọ. Abụghị m AI, abụghịkwana m pretender. So that is why ịgbataghara n'Obinwanne Igbo TV, Obinwanne news, ihe ga na-afụ ebe ahụ bụ ife ga-emecha wee mee gị na ndụ ma nke ọma ka ọjọọ. So n'ihe anyị na-agbasa bụ ozi gbasara onye Igbo ọbụla, ma gọvanọ, ma sinetọ, ma freedom fighters, ma sekuriti. Anyị na-enye unu ntụziaka ihe unu ga-eji wee dị mma na unu like ya ka unu alaikọrọ unu kretibe grup unu slide unu kretichakwa grup emechikwa ya. Nwanne ga-anọkwa ebe a na-agwakwa unu nke bụ eziokwu. Ana m eji ohere a wee na-asị n'ụbọchị taa ụbọchị eke ọkụ, ọ bụrụ na ị chọrọ isi na-esonyere program anyị wee na-abịa na-eso na-etinye atụmatụ ka ewu eke ndị Igbo anyị na-etinye aka na ajọ ife, ohere dịrị gị ịkọntaktị ya nọmba ọ ka bụ otu nọmba m ahụ ọ ka bụ otu nọmba ahụ enweta m na red na Obinwanne WhatsApp. Kọntaktị ya bụ onye ochie na IPOB, onye ọfụrụ na IPOB, bụ onye ochie na Igboland, bụ onye ochie na onye ọfụrụ na Igboland, bụ onye ochie na gọọmenti, bụ onye ọfụrụ. Contact this number ka anyị bịa na-akụziri ndị be anyị ife na akọ na uche kọrọ ndị be anyị. Egbe a na-ebugharị na mma na-ebugharị anyị ekwenyere ha aka. Ikpu mmaasị ka ndị Boko Haram amanyekwara ha aka. Ihe niile unu na-eme na soshal midia agaghị ekwu unu. Onye ọbụla maka obodo si wee bịakwanụ ka anyị na-agba na ndị be anyị nke bụ eziokwu.